Onye saya keleko ọnụ mucha na bụ unu ka anyị nọ. Gwa ya na o si akpọtụ gịnị ka a na-eme diva a? Okay. Oh, what a tokuru. Oh God. Oh God. Under the garando. So viva mu after side nke mu na ọtụtụ mmadụ ndị na-aya high BP nọ na-enwere onwe ha. So azụ m ndị ụmụchi na ya dụrụ ụnụ na mma. Ya dụkwuola gị nna. Daalụnụ. Okay. Baba odogwu a. Akwụrụ na-echi adị ya. Akwụrụ na-ekesa ndị dị. Kama ọ na-awụkwa enwe egwu ba ya achịkwa ya nakwa ha adị akọba. Ọta. Emechaa nkọlị. Ama m na ya ka nkikwu ka ọ baa ebe ahụ. Ị na-arụ Afa. Hey, nwanne. Ndewo. Obe. Okay, sir. Oh. Okay.